Ndị be anyị ekene m unu, Igbo mụrụ nze mmụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ abụ ihe onye metere. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe ala agba ọsọ kwuru na o teela Nwaọhịa jiri rụwa ala na be anyị a, na nke a ka nkata ga-ekpudo ya bụ ọkụkọ. Anyị agaghị ahapụ ya na ndị otu ya maka kama otu mkpịsị aka ga-eduba anyị na ihe ọjọọ, anyị ebepụ ya tụfuo. Ọ bụrụ na a jụọ ha ihe ha mere ha ekwughị eziokwu, anyị akpụrụ ha bịa n'obi eze ebe a taa ha ahụhụ ka eziokwu si ha n'ọnụ pụta. Maka ọ bụrụ na anwụde dimkpa n'ala o kwetaghị apịtọwa ya ọnụ, o kweta ozugbo. Anyị agaghị anọ n'ụlọ enwu amụọ n'ọgbịrị, mana ihe m na-arịọ onye ọbụla n'ime anyị bụ ka anyị bụrụ ihe ọbụla ekwutere ebe a n'obi tutu ruo n'ụtụtụ echi mgbe ọkpọrọkpọtọ ga-agba n'ihu ehi. Ọ dịghị ihe ọzọ a ga-etinyekwa na ihe ndị ahụ Nzeka kwuru, n'ihi na okwu ya adịghị mma ọsịsa. Daalụnụ. Oge ala agba ọsọ kwuchara okwu, Eze Ụzọmezie kelee ha n'otu n'otu, ọ kachasị Nzeka otu o siri mee ka ije biere ya nkenke. Ọ gwakwara ha ka ha biko gbaa mbọ hụ na ha bịachara n'oge n'ama ebe ahụ a kpọrọ ọha obodo oku. O bupụtara obere mmanya o nwere, ha niile ṅụọ wee gbasakwa. Chi ejiela nke ọma mgbe ha niile jiri gbasa ya bụ nzukọ, nke mere na onye ọbụla laruru be ya ga-adị n'ala were na-eche ka chi fo. Mana ka ekwuru si akụla ọgwụ, ekwuru si efela ajụ. Ụfọdụ n'ime ndị ndụmọdụ eze ahụ laruru be ha wee were nwayọọ tụnyechara nwunye ha azụ maka ihe na-akpọtụ n'obodo. Ozugbo chi foro, ụmụ nwoke niile nọ n'ala ukwu ma okenye ma nwata jupụtara n'ama ebe a kpọrọ ha oku ka ha mara ihe Eze Ụzọmezie na-akpọrọ ha. Nwaọhịa, Okechi na Nwaọha sokwa ibe ha wee bịa ịmata ihe eze nwere ịgwa ọha na eze n'obodo ha. Ha jere otu ebe nọkọọ ọnụ n'ihi na nnụnụ otu ụdị nku na-efekọ ọnụ. Gbanịa na-esonyere m ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ a bụ ihe onye metara. Ndewonu, ka o mesịa.